People's Club Odogwu Igiligi adabu kwananyo Odogwu Igiligi adabu kwananyo Okosi adio Igiligi adabu kwananyo. Ever you know People's Club of Nigeria International Triangle Branch Fayetteville, North Carolina, USA. Unuwaka onye mmadụ Chukwu nọ n'egwunu isi afọ anyị ka ị ga-anyị onye mmadụ Chukwu na mmanụ nwaze nọ n'egwunu People's Club of Nigeria International Triangle Branch Fayetteville, North Carolina, USA. Na ọ bụ fa ka anyị na-ekwu maka fanụ udo na ịfụnanya ka fa ji bilizienu mana ọ bụ otu chịkọtala onwe fa ọnụ wee gbazie na-ekete ọwọlụ ngịga mana arụ anyị na-asọ mkpalịnụ maka na mkpa ya nwa ọgaranya ka ogbugbu elu onye mmadụ Chukwu na mmanụ nwezere egwu bụ ọlụ mụ People's Club amaka People's Club amaka kaibili n'udo ezi afa ga-ego kaibili n'udo ezi afa ga-ego ezi afa ga-ego ezi afa ga-ego ezi afa ga-ego yo ezi afa ga-ego ebube agụ na-eche agụ nche ezi afa ga-ego igiligi adabukwa n'anyị igiligi adabukwa n'anyị onye mmadụ Chukwu nọ n'egwu ahụ igiligi adabukwa n'anyị igiligi People's Club igiligi adabukwa n'anyị Triangle Branch ndị ọma igiligi adabukwa n'anyị North Carolina, USA. igiligi adabukwa n'anyị People's Club of Nigeria nune bukazienu People's Club mama nwa bịara ụwa bịagonu n'enu ụwa mụnụ ọmachi ezigbo azụ n'afọ nne ya mesoro People's Club ndị ọma Triangle Branch Fayetteville, North Carolina. Osisi pụta ife adịpụ unu dịkwa ukwaziza ekwe mgbajinu unu bijele
onye wenala anyị iwe o maka onye ewu iwe ọkazi anya njọ anyị jekerebeze ndị eji biliri na mmadụ erika nụ ife anyị ga-agba n'ụzọ erika eji m nwayọ alịpụta mba na-abala agwọ nọkwa ya onye nwere uche ya ghọta ife na-ekwu egwu ma na-abịa n'ilu onye mmadụ chukwu nwa mụrụ n'obi eze nna m anụ nwa eze ka nna azalụ onye na-abụrụ nwa eze na-agwa na-abụ nwa eze onye ọmana iji mba na-abala agwụ gbagotebe o ji scholarship maọbụbịa fụmanya ọkpata ozu ọra gị ike egwu na akọ anyị ekenezianụ founding chairman People's Club of Nigeria International Triangle Branch Fayetteville, North Carolina. Honorable High Chief Dr. Ifeanyi Kevin Ogbonna Fana Balagu n'Ọkụdo Ancient Kingdom na Njaba, Imo State ọkpata ozuọra na Wọmụzekwanọ Abia State Igbo founding chairman People's Club of Nigeria International Triangle Branch Fayetteville, North Carolina, USA. President Emeritus Ọhaneze Ndị Igbo North Carolina. Deputy Convener and Member Board of Trustees Ọhaneze Ndị Igbo Global. Oti scholarship emoko onye mabia fumanyenu mbana balagu bagotegenere moko esa fortune America mbana balagu ogalani onye eziokwu balagu yinezi bodozi akuyo nwanyoma osodie moko nwanyoma nwanye fuba breki Ezi Adanamisi, Abia State. Lady Chief Doctor Anna Yofildora Ogbonna, Registered Pharmacist. Nwanyi bụ ihe na Wọmụzekwanọ, Abia State. Ezi enyi die n'Ọkụdo, Ancient Kingdom. Nwanyi afọ gbabere. Osodie Mọgọ. Ezi Adanamisi, Abia State. Chief Executive Officer, Chinagaram Pharmacy and Healthcare Services, LLC. Oya dilunu na mmanụ. Ngwagabanu n'irunu. Oya dilunu mma. Ezefunu egunu n'ụwa. Bana balagu n'ụzọ mụ na ị ga-abụ ụzọ mmiri nụ. Maka n'ụzọ mmiri adị echi nụ. Yes sir. Ekweme wanofu kwachala onye ọma bịa fụmanya onye ọma tochukwu na mbọ ilegwu. Anyị ekenezianụ Honorable High Chief Godwin Obilewechi Ekweme wanofu kwachala Ụmụahịa Abia State
ụzọ mba 1 of Umualansu Mbano Imo State. Alhaji Obi, CEO of Greater Services LLC, pioneer founding member People's Club of Nigeria International North Carolina, founding first vice chairman People's Club of Nigeria International Triangle Branch, Fayetteville, North Carolina, National Special Officer People's Club of Nigeria International, founding member Imo State Association Raleigh, North Carolina, founding member Nsu Development and Cultural Association USA. Uzo Bodo Siaga, a philanthropist. Uzo Bodo Siaga. Equipment ni sobilio. Equipment ni dima. Alhaji Obi ni sobilinu. Onye nwe ide no nwelife ni doka. Inezi Bodo Siakuyi. Wanyoma. Princess Vivian Chinyere Lewechi. Abubugo Aduku, registered nurse, USA, daughter of His Royal Majesty Ese Engineer D.N. Okezie, the Awa Igbo 1 of Nkwachara Autonomous Community, and Ugese Beatrice Okezie. Oya dilunu nama People's Club na mmadụ ebikanu, anyị nwere efunwefu n'ime ụwa. Onye ọmata Chukwu nwa mụrụ n'obi eze. Honorable Nze Pascal Agụ ji egbe bịa fụmanya ọsụzọ n'ịdị mma ọgbọdọ kilie mụ na n'obodo. Nyekeneziano Honorable Nze Pascal Agụ ji egbe 1 na Mbano Ọsụzọ 1 n'Ehime Mbano, founding member and treasurer People's Club of Nigeria International Triangle Branch, Fayetteville, North Carolina. Ezigbo odozi akụ Igbo Lọl Regina Ngozi Agụ Uri Agụ ji egbe Okwere na D1 na Nsu, nwanyị eji aga mba akwa nwa ọya balụlo. People's Club na mmadụ ebikanu. People's Club anyị bụ mgbọrọgwụ ji oke osisi. People's Club Donif na ya ka ijeka Triangle Branch, Fayetteville, North Carolina. People's Club Honorable Chief Uche Nwadigo, People's Club Oshimiri 1 na Nsugbe Afụmanya, ezi Nwambano. Honorable Chief Uche Nwadigo, Oshimiri 1 na Nsugbe, founding member and financial secretary People's Club of Nigeria Triangle Branch, Fayetteville, North Carolina, USA. Founding member Nsu Development and Cultural Association USA. Founding member Mbano Union Raleigh, North Carolina, Isobilia. Anyekene Honorable Chief Theophilus Nnamdi Nwachukwu, the one of Isiam Mbano, Nyoma Biakili Mwewu Melania Chano. Anyekeneziano Honorable Chief Theophilus Nnamdi Nwachukwu, the one of Isiam Mbano.
and late Lolo Sandra Nwachukwu. We miss you, we love you, but God loves you more. Chief Udo, Secretary, People's Club of Nigeria, International, Royal Branch, Fayetteville, North Carolina, USA. Member, Imo State Association, and Ohanese Rally, North Carolina, USA. BRO, Okohia, Brothers and Sisters Association, USA. Member, Mbano National Association, USA. Long live People's Club of Nigeria and all over the world. Oya dilunu na mmanu. Mama. Ezi afa kego. Ezi afa kego. Anyeke nebeziano. Ezi afa. Honorable Prince Nwanna Akwepionu. Ezi afa. Jamanze. Akuna ya. Ezi afa kego. Royal Prince of Owerri. Ezi afa. London. Aibu Welfare Officer. Ezi afa. People's Club of Nigeria International. Brian Branch. Ezi afa. Fayetteville, North Carolina. Enelu mesi odozi akuyi nwanyoma. Princess Bessie Njamanze. Odozi aku one. The Royal Princess. Oya dilunu na mmanu. Kaije kene obudo one of onyoma. Lieutenant Commander onyoma tochukwu keneli inefoma. Oya dilima. Anye kenezianu. Honorable Chief Remy Ugbede. Obudo one of Omuma. Lieutenant Commander United States Navy. Inezigbo dozi akwi nwanyoma o. Lolo Ifunanya Jennifer Ugbede. Ugeze Unusobilino. Honorable Mazi Kingsley Ugechukwu Nebedum. Inauguration and Induction Committee Chairman, People's Club of Nigeria International, Royal Branch, Fayetteville, North Carolina, USA. Monday the number 1, Nohuhu Mahia. Monday the number. The Mustard Seed. Monday the number. Watching them and Royal number. Maybe one day. $40 na henisi emoji. PRO Ohanese Igbo, North Carolina. And also a gold medalist, People's Club of Nigeria International. People's Club nune bukanu, una makanu. Igiligi adabukwananyo. Igiligi adabukwananyo. Ane bwachala neso. Onye nebala agumba. Agụpụta onye ọbụla n'ọsọ. Onye ji oche nọdani. Asị n'osu n'ọba ya nọ. Anyị ekenezianụ. Honorable Chief Augustine Osuagwu. Ọ dị ukwuu. Akwa akụlụ nke mbụ na mgbalakụ isi ala mba anọ. LG Imo State. Ndị eji aba na North Carolina, America. Yi na ezigbo dozi akwi n'ụlọ Ogechi Happiness Osuagwu. Ezigbo dozi akwi bụ n'ụlọ Ogechi Happiness Osuagwu. Olu di ya osodi eme gburugburu
uche ọ bụ nne m emekọba onye ọma bịafụmanya esobilinu Honorable Ichie ọ bụ nne m emekọba ụmụlụmụ ama ọzara isi ala mba anọ isi wepụtazi Vice Chairman Inauguration and Induction Committee People's Club of Nigeria International Royal Good Branch Fayetteville, North Carolina. Anya Babaza Kuluno one of Oku Dete Kingdom Ndioma, the original council Kana Bonegu Anya Kenezianu Honorable Chief Sir William Megano Akuluno one of Oku Dete Kingdom original councilor ezigbo dozi akoyibo osodi apata lọọlụ ijeọma emeka nnọọ aje nwanyị ọma unu sobilinu People's Club na mmadụ erika ezi afọ anyị ka ego anyị jisie n'ike nínú ụwa onye ya na nwanne ya nínú ụwa anya chọrọzi kwulukwulukwulu kọlọkọlọkọlọ sili nínú ụwa kaibili n'udo ezi afa ga-ego kaibili n'udo ezi afa ga-ego ezi afa ga-ego ezi afa yi ga-ego ezi afa Ebubagu na-echagu nche igirige bakwukwana nyo onye mmadụ Chukwu nọ n'egwu ahụ igiligi People's Club Triangle Branch ndị ọma anya majizi na ndị runya na vanazia wesi na machetazivano ndị People's Club ji webili na lumwono ndị kpọlọgwụ People's Club maka na adaghị isi aka bụ oriọna People's Club mma mmanụ Prince Ikumezuoke Founding Trustee to Patron People's Club of Nigeria His Royal Highness Igwe PC Ezenwa Eze Okpoko 1 N'Ọba Chairman Board of Trustees to Patron People's Club of Nigeria International Ezenunu mmiri na-ezoro ọra His Imperial Majesty Dr. Sir Eze Desmond Ogugwa mmiri na-ezoro ọra ezi udo na ezi n'ihite Mbaise Chairman Board of Trustees Patron People's Club of Nigeria International His Royal Highness Igwe RN Nwankwo Nkatuku Ogene 1 Adaziani Chairman Board of Trustees Patron People's Club of Nigeria International Lezianum Chief Sir Ojukwu Ike
KSJI Ezechukwu Founding First National Secretary People's Club of Nigeria International anyị si ga mkpụrụ obi nzulike na ndokwanụ People's Club nwere mmadụ People's Club amaka na achọ mmadụ achọ na mmadụ n'ọfụ People's Club amaka Kaibili n'udo Kaibili n'udo Ezi afa nke ego Kaibili n'udo Ezi afa nke Ezi afa nke ego Anacho mmadụ achọ na mmadụ n'ọfụ People's Club nwere mmadụ anyị jekenebeze ndị ajibili Chief Barrister F.O. Onyebueke aha eji aga mba na mba anọ National International President People's Club of Nigeria International High Chief F.A. Onwachu Achalugo Sofia Gokwa Noma Sobilinu High Chief F.A. Onwachu Achalugo Sofia Gokwa Trustee Patron and President Emeritus People's Club of Nigeria International Igwe Barrister L.O. Arinze Dikoha Obi of Enugu Adasi Trustee Patron People's Club of Nigeria International Prof. Sir I. J. Alukwa AOFC Iche Umabiam Wanonugo Patron People's Club of Nigeria Kedumaka is Dr. Vincent I. Wabeke Isi Miliwan Asia Mantina Patron People's Club of Nigeria International Honorable Sir Akuku B. Ofodu KFC Patron People's Club of Nigeria International Chief Sir Nze Malaki Ukolo Ekweme Uga Ogwechi Ofona Mbise People's Apostle Encyclopedia Nigerian Doctor People's Master Trainer People's Club International Patron Inamalicha nwunye yo Mwanoma and your beautiful wife Lolo Dr. Esi Okoro Apuna Munze Oya Diluno na mmanụ Nekwa n'ọsọ mpuka na bịa Ọgaranya Elibagwagu na New York bịa dịka na-akpọ Ojune mọgụ gbagotebe aka na-enyelu ụmụ ogbenye aka onye ọmata Chukwu na mbọ ide bibi ga-eji melu mọgụ ya kọkwa na ihe Ọgaranya na-eli ifi ọ na-anwụli Anyị kenezianụ ọzọ bụ Chigbo Chinwụba Agbalụsie ngene dịka na-agbara izu of Enugu Ukwu na Ụmụnri Best Vice Chairman PCNI NYC Chief Protocol Emeritus Extraordinary and Special National Officer People's Club of Nigeria International Eliwagwagu na New York Ojune Mogo aka na-enye ụmụ ogbenye scholarship ọzọ mpụ na ịkata eji ife egwu wee merụ mọgọ n'egwu m maka na ịkalile okwu ikotere yes sir
anyị ekenezia His Imperial Chief Dr. Kanayo M. Ukeje Ihumobia gaba n'iru Agụnwa Akọkwa Agụnechemba na Mbaise Ambassador Extraordinary Founding Chairman Emeritus BCNI Chicago Illinois Special National Officer and Patron People's Club of Nigeria International Chief Engineer Paul Wezuka Ọnwa Chinanidimma Patron People's Club of Nigeria International anyị ekenezianụ Nze Dr. Ubasi Uba the wise undisputed Chairman Emeritus Third National Vice President obele nwa occurrences na-erubelisi the bulldozer inezigbo dozi akụyi nwanyị ọma Lady Dr. Karista Nkiruba Sunglucious nwanyị ọma Sunguba the beauty n'onwe ya ọya balụnọ Chief Barrister Obi Okafọ gaba n'iru onowurọkwu nọ n'isobilio n'ịdị mma National Secretary People's Club of Nigeria International People's Club Chief Foster Okafọ bịakene People's Club ọba na-ekwulu ọbịa n'ịdị mma n'isobilio First Vice President People's Club of Nigeria International anyị ekenezianụ Chief Dr. Engineer Pharmacist Solomon Santos Azubọgụ Ezembakwe Idiokutalukwe Ọchị Aya Ezonyi Manezudo Mbise onye ọma bịaghịrị m Odenjiji Worldwide First National Vice President Emeritus People's Club of Nigeria International Inezigbo dozi akụyi nwanyị ọma Lolo Mrs. Azuka Helen Ezembakwe Ọdịbezuga Enugu Kunumol Obibi ya The Infinity Worldwide Ọya dịrị unu na mmanụ nkwa amala anyị mekata na-enwere ya n'ekwu People's Club mmadụ nọkwa ya anyị nwe mfụnụ isi n'ụlọ egwu m uye meghalịnụ ma ntị n'ụlọ egwu m uye ekwe n'isi Emmanuel ọnwụ ka m uche bịa fụ m anya Emmanuel ọnwụ ka m uche onye ọma n'ịdị mma onye nweghị inwe n'ife n'owu ije BCNI Houston First International Branch Secretary Emeritus Current Second Assistant National Secretary Special National Officer Inogwe Kaije Kene Dr. Bigel Ozubike Telesi Nwanma Nidima Dr. Mrs. Abigail Azubike Stainless Social Director People's Club of Nigeria International New York Isobidi
Dr. Onyeka Chiokoro ichele wan gaba n'irunu onye nweghị na onwere ife na Dallas. Dr. Onyeka Chiokoro ichele wan Chairman Emeritus Dallas Fort Worth Branch and First Vice President People's Club of Nigeria International. Unu bịa kirizie eze nwa Chinemelu ọ na-abịa omeke ndị abịafụ mmanya n'izobilinu. Honorable Chief Dr. Chris Nnadiofo eze nwa Chinemelu omeka nne ya eze Sue na Batete, Executive Founding Chairman People's Club of Nigeria International. N'ezigbo dozi akwa Igbo Founding First Lady Lolo Mrs. Ngozi Nnadiofo ugo nwanyị masịrị di ya ọya balụrụ. People's Club amaka, People's Club amaka. Kaibili n'udo ezi afa kego. Kaibili n'udo ezi afa kego. Ezi afa kego. Ezi afa kego. Ezi afa ikego yo. Ezi afa kego. Ebubaku na-echagu nche. Ezi afa kego. Igiliga bukwa n'anyo. Igiliga bukwa n'anyo. Onye mmadụ Chukwu nọ n'egwu ahụ.